ụmụnne m na ụmụnna m unu hụgụrụchi ọnwa n'ọnụ nwanyị nwanyị mba awụchashiala n'umo eye ndị Igbo si ndị nwere ọdụ ama ha nọ otunu anaghị etute ojinu amaghị eme. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m be m n'ekwentị sị m nwanyị mba nna m nza ya sị m na o doro m anya na this program m na-eme na ọwụghị ụmụaka na-ele ụmụnne m isi ebuo m obiọma akpa m nso nne m ihe kwuru okwu nọ na ya o doro m anya mụ na nwa m megekwana emega wụ na ha nụm ụmụaka ịbịa menwe nọnsensị ọ bịa menwe ihe eziokwu na-anọ n'ime ya ya sị m na ya sị ka ya gwa m na m jide nge m ji. Nne m ọma, thank you so much. Thank you for the words of encouragement. Chineke m duwere m gị. Ya sị m na nwa mgbe ya hanyere n'elu ụwa na ya ga-ewepụta mata ya hia mana ọ dị very very important ka ya discuss ọ ya na ihe ya chọkwara na ịgwa m ugbu ene na adị mmadụ ole na ole especially ndị family di ya ga-ele this video ya na ụmụnne ka ekwe ga-ele na ya onwe ekwe ga-agụ comment na di ekwe ga-esokwa agụ na ngwara ya ụmụnne na unu biko shi na ala obi unu lee video na tolee ya ihu na azụ ma kwuo obi ṅụ ya gara ihu sị m na nne na nna ya mụrụ ha na ha dị only 4 ụmụ nwoke 3 ya nwa dị only girl Ada na ya nwatụrụ ke last born na nwoke ndị ka ọzọ tụrụ mana nne na nna ya kpatara ego na papa ya ama ya ma mpa ya kpatara ego n'obodo ha na o ji mbi o ji waye zụọ property dị iche iche mana Ọnịcha mana Owerri na Port Harcourt mana ebe ha bi ebi n'ọwụ Port Harcourt mpa ya zụchaa ma ụlọ ma maka ọrụ arụ maka ọ zụrụ azụ ruo mgbe mpa ya rịawara n'ihi na ihe ọ rịara nwa ọwụ kansa emeelu m ala mee ntụtụrụ m ekwere dịtị na-eriele papa ya obi ọ ya ka mpa ya sị ka ya emeziere ụmụ ya ihe before ya na-eme ka ya na-eme wee kpọọlọ ya sị na ụmụ ya pụta ka ya ridere ha lụ ihe a property ya legacy ya ka ya drọpụ onye ọbụla ka ya ele ya wụ dị ndị ndọta efile na enweghị mpa ya chọrọ inye na ọ ga-akpọ enye na ọwụ ya na ụmụnne ndị ke nwoke ga-abịa nọrọ n'ọdụ a na-eke property based on omenala. Papa ya jie si na ya biko bịa nọrọ present na osowuru nwa ya ha na-anọ izukọ lọya gara bịa bushie document ka ewelitere akpa aha ya mpa ya were ha ndị akedi ọkpara n'aka so ya were ewelite ha ọzọ ya kpọ onye kosu gedi ọkpara n'aka ewelite ha ọzọ ya kpọ onye ke nwoke ke ntakịrị n'aka ewelite ha ọzọ taa ka o shi mee ihe a niile ka property niile ahụ o jikwe na ahụ ụfọdụ ahụ kedi ọkpara zụọ onye ọ chọrọ inye ka ọ chọrọ inye were aha zụọ ya weweta aka lọya shi ewelite akpa onye welitere onye agwa ya sị na property dị ebe do property nna ha niile ha machara ebe ọ nọ ya na-ele na papa ya anya nke odebosi ya bịa nọrọ present ka ya mara ihe ọ chọrọ inye onye zutecha ndị ke nwoke property niile ahụ nyere ha wee were business ya one of his businesses were kpa ya n'aka si ya were the entire business werezie other businesses nye kere ụmụnne ndị ka ọzọ bịazie ntụ bịa werezie 3 plots of land ọ zụrụ na good site good area na Port Harcourt were nye empty land enweghị arụ mana ihe o nyere ụmụnne ndị ka ọzọ acha building ebe a na-ana rent ya ewerecha ya kpa ha n'aka werezie empty plot of land 3 plots of land nọ ebe ọ ga-awụ ya tọwa ya aka ekwe ya 100 million ya ajụ ya agaghị ere n'ọnụ na good site mana ndị mekanik na ebe ahụ na-arụ mekanika n'ọnụ na site na good area 3 plots of land n'ofu ebe ọ ya ka o were ekpe ya n'aka wee were ofu business ya nye nọọ ihe papa ya nyere ya ya ga igbe ihu mpa ya ele ya si ya gele egbe ihu ya hapụ na ihe ndị kele na ọwụ ụmụ nwoke na ha ewere na ha wụ nwoke na ya ewere ihe nyere ewu nkụ ọ ga-eji ka okoro azụ
nye ekwe ya ala ọ gaghị achọ onye ọbụla ya na di ya chọrọ ịrụ na ọ ya gbalịrị ya n'ụwa ada ya na ya nyere ihe gbara ihu mana ọ gharawa na ote ewote ya chọrọ isi ka ihe ya gọrọ mpa ya kelee ụmụnne ya gụrụcha mpa ya onye ọbụla dị very happy. Mpa ya gwa sikute mmiri ekute mmiri ya dọwa sị ngwa na onye ọbụla ṅụrụ ka onye ga-achọkwa nwanne ya ọ bịa lewe ihe nwanne ya nwere anya na onye ọbụla ga-agbawa mbọ n'isi onwe ya na ha ṅụrụ mmiri gbaa oriko ya na ụmụnne ya ṅụọ mmiri ahụ gbaa oriko ka ha mechara datin ha efile na mpa ha otu o si dị week na ọ gaghị survive another day mana ọ nọhakwara extra 1 week and ọ ya nwe letọpụrụ ya nọ n'akụkụ papa ya for that extra 1 week ruo mgbe mpa ya ike gwụrụ ya. Mpa ya agwa ya si ya na anyị lekwa access to this money ya kpọ bank manager weta the whole document papa ya sign ya dere ihe niile everything bank manager no present. Mpa ya were ego nwere na account na-enweghị onye ma na mpa ya nwere ego ebe ahụ were ego ahụ akpa ya na ka achọghị ịkpọ ego ole ego ahụ n'ihi na ya eleghị ha anya na mpa ya ga-emere ya ihe ka ahụ. Mpa ya were ego anya nda ya si ewere na ụmụnne otu ugbo enwe ihe mere na ha na-aga na the main account number ya ebe ha ma na ọwa ebe ha na-aga ga gbuji ada one na ekerela ha na onye ọbụla ma percentage ya ma share ya na that money percentage na ego ọbụla ya nwere na akaụntụ ya na dịka na ọgụ ụmụ nwoke ha dị awe mana ahụ na kelegbu ya na-enye na-enwe nwanne ya dị awe bank manager no present. Mpa ya dee sign dee check everything fill if document in everything according to ihe manager si eweta and lawyer ya no present ewere ihe niile hand ya ego na ebe ahụ hand ya n'aka. Ọ ya ka papa ya bịara mechaa ihe a nwụọ ha kwa mpa ha dịka king kwa mpa ha dịka eze ma ha adịzie down ya nwa kpụrụzie mama ya n'ihi na ya alụbeghị di ya kpụrụzie mama ya na mama ya nụrụzie ya na ọfụma na onye ọbụla dị ọfụma na at the age of 30 na ya wụ multi-millionaire already. Ya na mama ya anọrọ na ya na-emekwa biznes a mpa ya nyere na biznes ya nọ n'ime already mana amege na aha mpa ya family business ya kọwazie the business na ọyị nke ya customers ihe niile na-aga ọfụma. Ọ ya ka ya na otu nwoke ọwụ agara vuru bịa tọnwegere na ya laikiri ya na ya chọghị iji egwu ebiko nye opportunity ka ya na ya bụ bido mewe ihe ya jụọ ya ma normal question mene onwe gị introduce kọwawa ọ bịa wụrụ na the guy megebu ọfụma ma mechaa nwezie problem business ihe ọdịzi ihe adịzi ka ọ na-adị ebe nwoke dị. Ọ bịa gọwa ihe niile kọchaa na ya so ke nsogbu anọ n'ọwa wughị asọpọtụ ya kwụrụkwa ọfụma ebe o metụla ego aka na ọ dị mgbe eme ọfụma it's not like o meghị ha ọfụma o test the ego before or maybe no ya na ya bụ ebido nwụrụ ya fall in love ya were mkpụrụ obi ya niile umeji ya niile fall in love. Mama ya mụrụ ya alike kwuo this man like ya ụkwụ gwere n'ala everyday men na just o propose kwena ya fekwere n'ishi na ya ahụ ga mmadụ ebe this man nọ na this man na ọ dịkwala na macho na mma ya ga-agwa ya reason ya ga-eji kwere ọwụta ka ihe a megide mma ya ekwucha datin 3 days after ka nwoke eme invite na enwe ebe ya chọrọ ka ya na ya bụ ọga ya chọrọ ka o duga na nke enye nwoke na-eme ihe ya eduri na ya gawa ya ma na o mechana arrangement set ya said make keep a very beautiful settings propose marriage ya kwere ka ya kwere that day richa ṅụọ agbara nọrọ ngelo ya gwa sị ya ga leke ya na ya bụ ya jụọ sị asụ nwoke gbagoterele na age nwoke megebu ọfụma metụrụla ego aka na o nwere any commitment nwere ike ime ya na ya abụọ ihe ọ ga-awụ ya ahụ echi akwa mee ya dị betrayed dị broken na ya dịkwa vulnerable and ya ma onwe ihe ekwe na-ajụ na ya erikọtasị ya na-erishi na si were mmata ihe n'olu na ya gakwa irikwa ọzọ na ọ mara ihe ga-emebi ihe na ya biko n'ọgwe na otu n'ugbo ya nọ na all her life na ọ naanị mkpụrụ ụmụ nwoke 3 ka e detirila na ọ na-awụ ya pụta from any relationship business akpụrụcha kpamkpamkpam before ya ga-ahụ onye ya na ya abụọ ga-esetụrụ n'otele na mpaghara eziri ha to be extremely busy all the time na time wụrụ ha ego ha na-ahụta time ka na ọ hapụ ịlala ha n'iyi na ọ lala n'iyi enwe ihe ejiri mepụta na ego alala n'iyi n'ote mpa ha chiri ụwa ya ha na enweghị time ịbịa study ụmụ nwoke bịa lewe onye na-ebịa mewa ya na checkmate mmadụ na o nwere ihe ọ ga-agwa ya wụ ihe o mere na o kwesịghị ime ọ ihe ga-awọpụta echi ọbịa mechuwe ya ihu nke nwoke sị mba mana ya ga-agwa ya eziokwu
na ya nwere egielu mụrụ ya nwa nwaanyị. Ya jụọ esiri ili na ya na ya abụọ nọ na n'ime relationship 1 year, na ọ bụrụ na ya ajụghị ya ọ gara egwe ogwesi ya gara gwe na alụbeghị marriage na ebe ahụ n'ime marriage before marriage na ya ga-agwa ya everything no plan ya, mana ebe ọ jụọla ya hụ ha worried ọ dị na ọ baghị uru ichewe mgbe a ga-ekwu na mgbe a na-agaghị ekwu na ya nwere nwa nwaanyị. Ya jụọ sị nwa nwaanyị ọ dị afọ ole? Ya sị na nwa nwaanyị ya na ọ dị 12 years. Ya jụọ sị mama ya kwana? Ya sị na the lady mụrụ dị nwa na ọ nwụọla. Ya sịrị ili gịnị gbukwere ya? Ya sị na ọ mara mụcha nwa ya na ya abụọ na-ado nwa ya kpa ego nwa ya kpa ego nwa ya, ọ sị ya na akpụkpọ nwa ya hapụrụ ya nwa mgbe ya eji ego na-ese ndiziri ha sọpọt na ya na okpere na fonu na ya eji ha ahụ ife mara ha ebugharịwa ya ya sokwara na ese ndị ego eji etriti ya news ọzọ enwetara na ọ nwụọla. Ka ọ nwụchaziri ụmụnne ya si abịa kpụrụ nwa ya na ha agaghị emeli ya kpụrụzie dị nwa na nwa ahụ na ada nne ya nọ na ya nwa na-azụ ya na skuul. Ya sị oke na enwere ọzọ? Ya sị mba na enwe ha ọzọ na everything agwụla na enwe ha ọzọ. Ya sị oke no problem. Ya gwa ese nwa ya ọhụrụ na ya dị open enwe anything. Di ya gwa sị oke in that case na otu ugbu a ha na di ha dị truthful, onye ọbụla wepụtaghị olu na-ekwu everything ihe kwesịrị ka ekwuo na-disclose ihe zoro ezo ma nke na-ezo ezo na ha dịga open, na ya ga-alike ka ha dịrị this open ruo na njedebe, na ya agaghị alike na situation nwunye bịa ọ na-adị ka ihe ọ dị iche ihe nke ya nwa dị iche, na ya nwa arụtala ụlọ, na ya arụla ụlọ nwa bungalow, then ya arụkwala na enwere ebe ya rụrụ shops ndị mmadụ nọ rent, then n'ụlọ ya na village na ya arụtakwala ezigbo ụlọ na village, na ya ga-alike ka achịkọta property niile maka ya mee ya joint ownership, megharịa akwụkwọ ihe niile wụ property ha echekọ ya ọnụ ọwụrụ aha ha Mr. and Mrs. na ọhịa ya ga-alike ka ha dị open rude na njedebe were ịhụnanya na igbo ya na ya abụọ ji wee garute. Otu obi atọ ya kpumọrọ ka nwere onye fre breeze na ntị si ya gwagwara ya si ya na ihe mere na ụwa ka ahụ enweghị anything to do with honesty, onweghị anything to do, onweghị any danger o posuru, na mgbe ọ bịara to ha na ọ ma ụdị onye ọ bịakwutere na ya wụghị onye chụga nwoke maka ego, na mgbe egbegbere na ya na ekwereghị ya na enwe ihe a ga-ejide n'olu ma eri ọ na o mereghị ya na nsogbu, na ya bịakwutere n'ihi na ya hụrụ ya n'anya and ọ mara ya hụrụ ya n'anya si ha bụgagodo property for now. Ọ gwa sị ekwenye mgbe ọ chọrọ ka ha chịkọ ihe niile ọnụ n'ihi na ya chọrọ ka ha nọrọ onye ọbụla ka ha kwụrụ were otu obi na-eme ihe, hapụ ime ihe na enwere otu o si dị ya ka akpago oke n'ime marriage, ya ka eji property adọga status n'ime marriage. Ya si ya na abaghị dị n'ime marriage abaghị, na mgbe abaghịgodoro marriage na ya abụọ ka mata just 1 year plus, na diọkpara nne na ụmụnne nọ na ya ewerele property niile mejie wit nke ya, and na ọ ma na property dị na property ya nwere na o buru ibu and enwekwana nke wụ obere property, na ha nọ na ya emejiela property wit onye chọrọ ịlụ ya onye ka lụbere ya ọhụrụ na enwere ụtọ sound, na lawyer papa ya ahụ they may not consent or ha nwere ike nye ya advice against it. Ya chọrọ mgbe ya ga-akpọ ha because lawyer papa ya ka ya na-eyuzukwa, ya chọrọ mgbe a ga-akpọ ha CS na ọ dị okay na enweghị o mere ọgwụwesị property ọwụ ya nwe ji document ya nwezi ya nwe ji document ya na ya document ya na ọfụma ebe ya denwejuru ha ọgwezi use na another lawyer na ọwụ iwu na ọ ga-use lawyer papa ya. Ya sị mgbe time ka ahụ rukwara na a ga-ama ihe a ga-eme ya akụpụga ọ ya ka ọ bịara bịa kwụọ ụgwọ isi mee ihe niile ha agba nkwụ mee wedding. Ọgwụwesị ka ha mee court marriage, ya sie no na enweghị eji court marriage eme, na ya na-ahụta court marriage na ndị nwere olileanya is separate tomorrow wee bịa doa 1 or 2, na enweghị eji court marriage eme, na village witness ala na ya na abụọ di na nwunye, church witness na ya na abụọ di na nwunye, na ọ dị enough ka legal process ahụ for ndị nwere future war to draw, na ọlụta ya na ya n'ugbo ya ọlụgide echesi n'ike agwụla ya na-alụgazi na ya ga-grant ya freedom, ọ ga-alụrụ onye ọzọ dị ya mma, ya pụtakwa n'ọgwa ya na agwa ya change na ihe ọhụrụ hụzi ihe ya pụọ jejeli dana ya na ya bụ na-agba kpọkapọka na court, na ọrụ na ha mụrụ nwa kwuote echi na ya nwa ga-erezili ụmụ ya nwakwa ga-erezili ụmụ ya, na ha eme ihe niile ya dị ọ dị peaceful, ya chọhụ ya na ala ike ọzọ ke nwoke elewe were mkpara anya wụọ ya n'anya zaa ya ahụ ya n'anya na ihe ya sara ya wụ ihe o mere expect, ya bịa na-ahụta that na ihe niile ọ na-emewu ihe link get to property, ya ekwechirikwana sị ka ya mara ya maruo ya ala marakwana
ka ha lụakwara lụcha ya tụrụ ime kemgbe mụọ nwa nwoke. Ọ bịa kpoo ya sie na enweghị ya chọrọ ịrịọ ya, sie biko na ya biko na ya mere ya ebere na-arịrịọ ka ya chọrọ ịrịọ ihe n'ugbo enyi na o mere ya destin na ihe ọbụla ọ nara n'elu ụwa na ya na-ege enye na ihe ahụ kama ya na-aga eme ya nwụọ. Ya jụọ sọ gịnị ka ọ chọrọ, ọwa ego, unidiri ego? Ya sị mba na ọnweghị ego. Na ule ihe ọwụwe property ownership nwa imeji ha, ya sị mba mba na ọnweghị. Na enwere secret ji adanne ya na ya nwa. Na adanne nọ na marriage today, not this particular secret. Na adanne ya apụtala from marriage today, not this particular secret. Na enweghị onye na village ha, anybody anywhere, mma na adanne ya mụrụ nwa n'ụlọ. Not the very young, mgbe ọ bịa dị ime ekpue n'ime ọnwa mama ihe agbapịa bee mpa ya ebe sị hụla ada ya ịtụ ime ọkwa akpọpụga ya another state ebe ọ nọrọ mụọ nwa ahụ. Mụọkwa nwa ahụ mụchaa, ha bụrụ ya nda ka ha elekọtawa ya. Nwa agalitele isi, adanne ya arịọ ya si ebe na adanne ya alụbeghị di. Nwa ewelite aka ebe 2 years, ha kpọgazie somewhere ebe adanne ya kwụgwọ ụgwọ eji na-elekọta ya na ọkwa ya nwa tili adanne ya bịa lụzie di, even di ya amaghị na ọ mụrụ nwa n'ụlọ. Adanne ya rịọ ya na onye ọbụla mpa ya gwa ada na anybody ga-ekwupụta okwu a na onye ahụ na onye a ga-ahụ ya n'ihe, na that person ga-ahụ ya present, na ọ ga-ahụ ya n'ihe. Now adanne ya alụọla di, o ji ụmụ opu ụmụ ebe ya na di ya lụrụ di, mana di ya na ọ wee no nonsense man, na the man na-ewe iwe ọkụ na otebe aka kwụsịrị ị na-esetụlụ ya na adanne ya dispute family problem. Na ọnwa anọ ha na adanne ya mụrụ nwa before ọ lụọ ya, na ọ ga-enye ya nsogbu, na ọ ga-enye ya nsogbu to the core, na o nwere ike even walk out of the marriage because the man chọgaba opportunity o ji apụ. Ya sị chai na wa ụmụ nwoke ihe a niile di ya na-agwa na-emetụ ya n'ahụ, ya ba ya dị aja sọ ọ gwana ya ihe ọ chọrọ ka ya eme. Ya gwa sị na nwa ahụ ebe akpa ya na-emegeghị ya ihe ọjọọ, na adanne ebegiri ya kwa n'olu anya ya na ya gbakwughị n'abalị. Ya sị yes and truly ya na adanne ekwughị na fon, kwugide na fon n'abalị. Na ọwa akwa ka adanne ya bege n'abalị ahụ na-agwa sị ebe ya alụọla nwaanyị na ya kpọrọ nwa ya nwoke nọ biko. Ya jụọ nwanne adanne sọ ya kọsatụrụ na nwunye bikos ya ma ihe ga-agwa nwunye na ọwụ onye nwa. Adanne sị ya na ọwụ na ọgwụ ya na ọwụ na ọ ga-protect nwunye ya dị secret, na ọ gwagwa nwunye ya kpọrọ dị nwa ka ya na ya abụọ nọ biko. Ya sị oke na ọbụla ihe ọwụ ọzọ na ọwụ sị n'igekwana secret ọbụla ga-eme nwanne di anọrọ na marriage nọ na ya na-achụpụta ya na alụ ya na ihe ga-abụrụ secret na ya ga-ekip ya forever and ever, na ọ ga-akpọta the boy na ọwụnye ọ ga-eri ka ọ wụrụ ya ga ha ga-azụli ya na skul kpọta ya. Di ya ga-epulite nwa anụ ntara, nwa na-ekwu presently 17 years old, ka ọ kpọ nwa anụ ntara bịa yele because ya hụ na ụmụnne di niile yele dị nwa nwatakịrị yigedi ya shie ya n'imi gbaa ma ọ na ọ jụbara ma gịnị ma isi o tipara na-ele ya na-elesa azụ ya sọ onye ahụ nwoke ga-asọkwa na onye nwa mụrụ ya sị na ọ wọbara na ọ gwụla ihe ifat ya so na ihe ejiri like this boy na-enwe ihe ọzọ na ọ hapụrụ nna atụrụ ime na nwoke tụkwara n'ime na ahụ ya ndodo ya na dịman yikwara na dịman nna ịma mmadụ na-eyi ibe ya, mana this nephew ya na-eyiri ya dịkwanụ. The boy na-achị si ya nkụ thank you sir. Ya kpaghị egoro na ọ wụta ha na nwatakịrị shiri wee biriwe n'ụlọ ya mụọ ihe ejikwa nnakọta taa na-ekwu ya nwa nwoke. Ya na-abịa na-apị nwa ya na-abịa na-elezi relationship nọ between di ya na this young man. Nwaanyị ya ma ya ga-ajụ, enwe onye ya ma ya ga-edige underground investigation ga-eme na ga-emecha bụ ashia na ya tel gadi ya sị mba na ya ga-eji aka ya eme this thing. Na nwaanyị mba nọ mza ya chọghị ịgwa m ihe ya mere, weta sample from this 17-year-old boy die son nephew ya and the sample nke di ya, na ya chọghị ịgwa m ihe ya mere wee weta the 2 samples were kpoo cousin brother nọ na Abuja si ya ga-like ka ya nwere test ya ga-achọ ka o mere ya DNA test na uche ka eri this sample a ka ya mara match ha. Cousin brother ya si okay no problem n'ihi na onye ka na-arụ na health ya nọrọ nga send ya the sample. Okpeghachi ya gwa ya ihe ọzọ ya ga-eweta from the 2 persons nwe the samples. Ya ewetekwa ihe ahụ te were gwa nwekwa ihe o were ewetekwa ihe asị eweta send ya. Ọ ya ka result pụtara nwaanyị mba nnọọ ya ọ na result that na
nwoke onye this man mụrụ this man like hotel result she specify everything. No sample DNA, no the biological father of that boy by 99.99999%. Yes, okay. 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 You already result file ya. Ya semba. No one here keep all this secret na. Ya ma plan this man. In the first place, no kpoputere nwa mụrụ with ya plan ya na adanne. Keep secret, keep secret. Di ya kpoputere nwa 70 years. Oh, o ji n'aka na-achọ iwere the whole property. Okay. You were the result. Ya gwa di ya ga like gelete mmanya na asị mmanya eji hụ ahụ. Ka ya gbalata ga letekwana ya. Ya si nsogbu anọ. Ya ekuru nwa ya lawa. Kpoo diọkpara nne si ya bịa biko na ya chọrọ ịhụ ya na o were ụsọ were ije bịa. Nwanne nwoke agara bịa lọta briefly because only that day only did get back because of a busy man. Olo dịka ya shiri rịọ ya olo. Ka ọ lọtara ya kowara ihe n'ugbo niile. Ma ote di esiri chọ ka ha meje dia property. Nwanne nwoke asị gịnị ya kowara nwanne nwoke ihe di propose before ha alụọ gbasara property ha ka ha meje the ownership of their property, both property nke ya na nke ya ka achịkọ ha ọnụ ka the whole property bụrụ one name Mr. and Mrs. Ka di ewere mere next of kin ewere kwenu di mere next of kin na ọwụ ihe ọ gwara nwanne nwoke elewe so why kwana na o mere ya eme ya sị mba ha na eme ihe dị otu a na ugbu a na ha alụchana na ihe kwere kpọ ya ihe awụhụ property asịkwa property asị na o letele result a ya kpaa ha dia cousin brother ka ebi Abuja ya gwa ya ya contact ya o wee otu ya ga-esi weta sample na ihe ya ga-eweta ya wetakwana ya wegịrị na ihe na ọnwụ nwatakịrị nọ n'ụlọ ya ugbu enyi ya na-ele anya by introduction and explanation na ogologo akụkọ niile akụrụ na ọnwụ nwa adanne di ya mụrụ n'ụlọ ugbu enyi na ọlụọla dị ọnụ n'ụlọ di ọchọ ka di ya mara na ya mụrụ nwa n'ụlọ na ihe nọọ secret ha pakejiri adanne ha dị nwa onye mma nọ na mgbe ọrụ ime akpọpụ nwa onye mma na ọ mụrụ nwa n'ụlọ na ọnwụ nwa 17 years ya na ebe ọ makpụrụ n'ụlọ ugbo na-aga 18 na ọwụ adanne ya mụrụ ha echicha ihe niile bi mana ọhụ this boy na ọ ga-efi ka ya wepụta picture ya wepụta phone ji nwanne nwoke picture na o ledele mmadụ abụọ n'ugbo nwanne nwoke lee ya chi ya gwa ya sị ya kpoo dia cousin brother ọ ma da one ya kpoo si ya na ya mere ihe ọ gwa ihe ya ga-eweta wete ọbara gbajame ya kwụ ụgwọ na DNA test ha nwa ọ na-adịkwa ọnụ mana ya kwụrụ ụgwọ ya because of to ha na nwe ihe ọwụ ya kwụọ the result apụtakwa na nwanne nwoke ya o lekwere result ya were result kpa ya n'aka nwanne nwoke tie si na anụkwanụ na di ọdịa wee na ya si na ọmabe na ihe ya bịara bijie so that ka ọ mara ihe ọ ga-agwa ya na ole ihe ọ si ya mee nwanne nwoke wee gwawa ya si ya dat na ọ bụrụ na ihe di ya gwara ya before ha lụọ and ka ekwuru ekwu na ya nwa jụrụ jụpụta ya ekwetago na ọ mụrụ nwa nwaanyị somewhere ọ na okweghị ekweta na ya nwere nwa nwoke na-aga iwu adult in a few months time na o nwere other things ọ na-amahụ gbasara di ya ka 1 2 na ọ dị dangerous ya na ya bụ continue na-ebi na ha nwere ike plan echi wepụ ndị ya ma ọ bụrụ na o mee that property ownership ya na ya bụ meje property ha na ọ gara ahụ ya wepụ ndị ya na ọ bụrụ na nwa ya na ya bụ bi n'ụlọ ọ na-enye ya gwa ya na ọ ya nwamụrụ na o nwere a lot of things ọ na-amahụ di ya ahụ mere na nke ọ ga-eme and ya pụtakwana echi gosi ya that na ya emeni ya smart ịgwa ya lekwe result na nwa ya nwakpụrụ n'ụlọ na ọnwa ya this and that na things might also go wrong na ya file ya for divorce kuru nwa ya pụta bịa zụwa nwa ya na ihe ọ na-eme ihe ahụ na-awụ emeja this property before mara enwe ihe mere ya o were ihe a niile ga-ekpa diọkpara ya n'aka and o nwere ike ọwụ naanị abụọ ahụ ka ọ mụrụ o nwere ike enwe ụmụaka other places ihe a niile nwere ike ya wụrụ ya na adanne ya plan gị o nwetara ike sef o nwere nwaanyị agwa ke nwaanyị si ya la ya lo na ya ike investigation ụmụ ihe ndị bịa gawa underground ga-etụgharịwa as long as o ji ọnụ ya kwuo na nwa ị na-enye nri n'ụlọ kpụpụtara mwute okpurukpu okwu ashị ha ụta e nwere ọda okwu ashị so gị and adịghị redi ịbịa dị gị mmadụ bịa ga-amịgharịwa tụgharịwa sụgharịwa mmadụ menwe investi no n'ọwa ọtụghị ya na ebe ọ mụrụ nwa nwoke o ji nwa
na o kporo nwa ya pụta faịlụ ya for divorce pụta ọ zụcha nwa ya enweghị ihe niile ọ kpara n'elu wee were kpa nwa ya n'aka na enwekwenụ ka ya onwe ya nwere na o were nye nwa ya ụdị ọkpara ya na ọ dị ọkpara ga-eketa ihe ọrụrụ maka ọsọ mega ebe na ọrụ ezie nwa ya were ihe kpa nwa ya n'ihi na ihe ọkọ ga meji ya achọghị ịlụzikwa nwanne ya nwaanyị na ọ ihe nwanne ya nwoke gwara ya ya jụwa n'ihe sị lee n'otu a ga-esi ebido nwanne nwoke sị na ya garuo ya epikirigodo ihe ya pụtawa gbozie ya fon jụọ ya sị na mgbe ọbụla ọ dị redi ịgwa ya onye that boy o kpọpụtere n'ụlọ ọgwụ na ka ha bido from there na mgbe ọbụla ọ dị redi na ka ha bido from there na ọ pụtagodo from ụlọ ya ọ ya ka ya so oke ya laa di ya anọghị ya gara biznes ya nwakwana ebuo ngwongwo were ngwongwo niile efe niile muvu gawa na ebe a nọ ntarampa ya nyere ya ala ya arụọna ya ụlọ na ego aka ya na ya arụọna ya ụlọ na ya arụrụ ya ụlọ sef before ya mata di ya na ya eketere empty plot of land n'aka mpa ebe na ya arụọna ya ụlọ before ya mata di ya ya gawazie na the house even though na emechichabe mana di ya dị aware of that house ya gawa di ya hichacha ya kpọọ industrial cleaners ha clean ya up ya ebuwe ji ibu ya ebe ahụ gbachie gate ha ya gate man tenwe ya ebe ahụ si nye ngwụrụ onye ọ na-agbapụta ebe a di ya kpere na fon na-ele ebe ya nọ ya gwa ya na ya move ole nọ n'ụlọ akpaga ka oshi na ọnọchi na biznes ihe a n'ọfịs ya kpere ya di ya gwa ya sị na ya nọ n'ụlọ na-ala ala na ihe eji na-akpọ ya ka o jikere pụta ka ha gaa somewhere gaa ṅụọ mmanya relax ekwana ya gwa di ya sị no di ya sị ya why na ọ chọghị iri eat out today asị ya sị di no na mgbe ọ lọrụ n'ụlọ ọ larụ n'ụlọ na ọ kpọọ ya di ya sị oke na ọ nọ na ya di ya sị mba ya na shop di ya lawa larute kpọọ ya jụọ ya sị ya what is going on ya sị ya going on like what something like what enwe ihe mere na ọ gwa sị ya batara ebe a dịka ebe enweghị pin ya hie nọ hie na what is going on gịnị mere ya gwawa di ya na mgbe ọ dị redi ịgwa ya onye nwa okorobịa okpepụtere n'ime ụlọ ọsọ nwanne ya nwaanyị mụrụ n'ụlọ na mgbe ọ dị redi ịgwa ya onye ọwụ na ha ebido from there di ya sị ele ihe o menere na ele ihe o menere ya gwa di ya na ihe menere wụ two things involved is either na ọ ya na nwaanyị ọzọ mụrụ nwa ọ ya na ọ ya na nwanne ya nwaanyị mụrụ dị nwa mana ọ bụrụ ma nwa n'ebe ahụ na mgbe ọ chọrọ ịgwa ya onye wụ nna nwa ahụ mgbe ọ pụtara ọnụ dị redi ịgwa onye wụ nna nwa ahụ na ha ebido from there di ya jụọ ese ele ebe ya nọ na ka ha nọ ka ya na ya abụọ ka ha discuss ka ya nwere explain ya gwa di ya na enweghị ka explanation na enweghị ọ ga-agwa ya ugbo ya na ya ga-ewe na ya nyere opportunity ịgwa ihe niile o nidiri gwa ya okwe ha gwa ya na ya nyere ya tọọrọ tebụl ghara ya ihe niile aka na ọ gwa ya nna anyị kwupụtara na ọ bụ na ya nwere nwa 12 years nwa nwaanyị na enweghị mgbe ọ kwuru na nwoke dị involve ọ na enwere ọzọ ọ na enweghị ọzọ enweghị ihe o kwuru gbasara ọgwụla sọ so nwa nwaanyị ahụ ọzọ mụrụ na ọ bụ onye nwe nwa ahụ that young boy ya na ya abụọ bi di ya gwa ya sị n'eziokwu na ọ bụ nwa ya jụọ ese ọ bụ nwa ya product of incest because ya hụrụ truly na ya na nwanne ya nwaanyị nọ na phone call kwute aka before ga kpọta nwa ahụ ọ ya atụrụ nwanne ya nwaanyị ime ka ọwa another woman mụrụ ya dị nwa na ọ ka ya chọrọ ịma di ya gwa ya sị ya na ebiko na ọwa another girl mụrụ ya dị nwa na ya dị very very sorry na dis ya gwa di ya sị na ọ ihe kpatara na o ji chọ ka emeje property na-ama mgbe akpara ọmaghị about it ọma nke gbasara na oke ọmarụ ka ọ marụrụ ya ala before bịawa na ọrụ ọnụ intens na o mere assignment of na o mere findings ya research of ma gbasara ya ma before bịa lụrụ ya na ihe mere na ụwa na ya achọghị ịbịa gbawa olu na ya dị ready na ya chọrọ divorce onye ọbụla gawara onwe ya kpụrụ onwe ya gaa zụọ enweghị ihe nwetara ewere nye nwa ya nwoke before ha pagbuore na nwa 17 years na 18 years ito nwa ọhụrụ na-awụghị otu nne ji ka ha hapụ ịpagburu ya nwa ya in the name of ka e werecha ihe niile na onye mụrụ ka ọ mụrụ ọtọ ọnụgbo nwere diọkpara na ya nwa makwana diọkpara ya na ọ ma diọkpara ka na ya nwa makwana diọkpara ka na enwe ihe ọkpara na o were nya nwa ya mana village ma everywhere na echi nwa ya too ọ bịa n'obodo nna ya bịa zụrụ ala rụọ ụlọ obodo na nwa ala o nyere na nwa ya ga-eme ka sure na nwa ya rughị ya nke na ọ ga-azụtali ala na nwa ya can afford anything o needed in this life na ọnwa mụrụ n'ime marriage na ọwụ diọkpara ya nwa mụrụ diọkpara ya mana ya nwe onwe ya nọ nga ma kewu diọkpara ya ka ede nwere n'ụlọ nga nkwe ka ọkwa ahụ diọkpara na nna ya ma kewu diọkpara na ya nwa nọ ngala ya ma diọkpara na enweghị ya kpara ahụhụ ya tara n'elu ụwa ya were kpa diọkpara ya n'aka na enwe nke ọ kụkọtara na o were nye diọkpara ya chọọ another lady
gaa lụrụ ya achọghị ibiri wit onye na-amahụ onye nwere sikriti juru ahụ ya na-amahụ plan ya ma ihe ọ chọrọ ime na otu o si chọọ ime na ụjọ ịnụkete na ọtụ gị na o nwere nwa 12 years ya ghọrọ ya wụpụta ya n'ọnụ o kweghị agwa ya na nwa 17 years nwokorobịa so nnukwu n'ime ọ ga-akukuo stori ihe otu ahụ bubatara were kpekpetere nwa ya na-enye nri ya na abụ ebiri ọ nọkwa n'elu na-akọ akụkọ ka ha meji ya prọpati na ọ gwagodi enwere ọta ọzọ ego diga na-eshi behave na awụ like that na ya maka ọ ga-eji emejiri n'ọhịa ya gwara ya okwugwere okwu na fon ihe niile ya kwuru na fon ọ gwawa ya sị ya na enye ya echeta n'ihe echeta bifo na-ekwu okwu divorce na onwe otu ya ga-esi agbaghara ya gwa ya sị na enweghịrị ka mgbaghara n'ọkọta ọzọ ọ jụwa esi lekwe na ebe ya n'ugbo ya gwa ya sị ebe ya na-adịghị na ya eyiri onye na-enweghị ebe ọ na-aga na ya eyiri onye ga-apụ dị stranded na ele ọ ga-ajụ ajụ ele ebe ya na oji ebe ya na-eme gịnị na ya gwala ihe ya gwara ya na ọ dị redi obido pastọ gbara ha akwụkwọ kpọwa ya na fon na-asị ya na orubeka otu ahụ na most marriages niile na-ebido like that na emechakwa na ọ ga-esi ike ma emecha na ọ ga-adị strong na ọgwa ya na o nwere nwa nwoke na ọ gaghị ekwe na ọgwa ya na ya nwere nwa nwoke na ya amụgwụ na-ada narị ọkpara o nwere ike ọ gaghị ekwe na ụfọdụ mgbe ụfọdụ ha na-eji hide secret ahụ ka onye ahụ ị hụrụ n'anya ịhapụ iluzie na ọ pụta na onye gị na-emeghe ihe na ọ dị dangerous ya jụwa pastọ sị na mgbe ọha ọwụ ihe o chere kedu ikpere ihe o ji buru ya n'isi ka ya na abụọ mejie prọpati ha ka ha mejie prọpati ha kedu ihe o ji na-agụ egwu honesty wala ọ dịghị honest kedu ihe o ji na-ekwu okwu na ka ụta eziokwu a ka ha kwụrụ na one page while ya nwa nọ na different pages ihe o ji dịrị like that pastọ ekwuzi okwu pastọ agwa ya sị na ọ ga-abịa ka edoziri ya na di na enwebeghị ihe mebiri emebi na ahụbeghị ihe ọ ga-eji walk out of the marriage especially marriage ya mere officiate ya gwa the man ya gwa the pastor si ya na no na ya echeela etru na ya discuss ọla ya consult ọkwụla n'ivu ndị lawyer papa ya na onye ọbụla nye gị advice na ya pụta living further with him na ọ dị dangerous na ọ ma ihe o dị ikike na ọ ma ya before bịara ịlụ ya na o nwere ihe ọ chọrọ bịa na ya gaghị enye ya datin ihe ọ chọga ya gaghị enyeli ya na ọ ebe o kwuru na mgbere akụkọ na ụgbọelu gbotowara ya ụmụnne na-ele ihe unu chere ọ ya gbaghara ya na ya abụọ ga-ebiriwe kedu na if na ọnwụ na agụdụ na-emegide ụta na nwa ya sef na nwa ya ibiri na the same house na anything can happen na enwe ihe mere nwa ya echi the fact na ya achọghị ịbịa goziwe ọ mmadụ abịa eme ya 1 or 2 because of gịnị si finish ọ mebi onye amadụ mee ogbugbe bido ya ọ bụ irute mmadụ nso ebido rọn nwa size nwa fọ olulu fọ ilu na ọ bụ irute eke nso ya ebido size ahụ mara ma ọ ga-elu ma ọ ga-elu so ya chọghị mmadụ ịbịa size ya mara ebe ọ ga-esi destroy ya mara ebe ọ ga-esi again ya ya achọ na ọ wụ final decision ya mekiri mana ya sị ka ya nọ from people n'ihi na uche onye adị njọ mgbe ụfọdụ mmadụ ga-efili na ya emeteghị mana mgbe ọ kọnzọtụrụ ndị maara ihe ebe ọ dị ukwuu ha enwe ike gwa ya ihe ọ ga-eme na ihe ọ na-agaghị eme na nwaanyị mba na mbiko na ya mana enwere ihe m ga-agwa ya mana mgbe pụtara ya ndị mmadụ n'ihi na ọ bụrụ sọsọ ya ga kọmentị na ya ga-ewere the video forward ọra di were the video forward ọra ụmụnne di ga ha akpụghị ya na-arịọ ya na-ajụ ha sị na ọha adịghị aware that na nwanne ya nwoke mụrụ nwa nwoke ya jụọ that question onye ọbụla da mmiri enweghị na-achọ ikwu okwu ya amaghị ebe ekwu okwu ha nọ ma ọ bụ na ọ ya na nwanne ha nwaanyị ada ha kwụrụ mụ dị nwa ka ọ ga-awụ family secret ya ma enwekwana onye mụrụ dị nwa ya ma na ya achọghị ịma because ya ghọtaga ihe gaga dị ya otu ihe doro anya wụ na ọ dị enwe nwa with result ya echi mana onye mụrụ ka nwaanyị di ya si na ọwa na ụda nwa ada nne ya mụrụ n'ụlọ ya amaghị onye tụrụ ibe ime ya amaghị onye mụrụ nụ ya achọkwana ha ịmụ ihe ndị ibu achịwa ka ihe ya na-amaghị hapụ ikpe n'ụlọ gwadele enwe nnọọ ihe unu ga-agwa ya na ndị ga-akọ kọmenta na ha ka nkọ ha line ya na up na ya ga-efọwọdụ chere onye ihu onye azụ ha agagala ihe ndị mmadụ na-ekwu gbasara na ya achọghị ịnọsi na this marriage or na ife atụ ha ejiri ntị ha gere ụmụnne m otu ọsụmshi bịa gbotowara ya unu otu aka ọsụmshi bịa gbotowara ya unu ọkwanye ka m bụrụ bịa gbotowara unu enwe nnọọ ihe unu ga-agwa ya ọnụ gwa ya unu anọ na ihe o kwuru amapụ ịgbata okwu n'ihi na a ga-ebusha vidio enwe ndị a na-ele anya na ha ga-agụ ya ka m pọsọ ya hapụ ebe a hapụ atọkwasị ma ọ bịa jụwa ajụjụ nwa ihe dị otu a jiri mee nnọọ enwe nnọọ ihe unu ga-agwa nwanne anyị ọnụ gwa ya ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị unu